Ndị ọma na-egekwa m ntị, ama m na unu ka na-esonyere anyị nke ọma. A sị m ajụ unu, ihe anyị na-akụzi ọmụmụ asụsụ Igbo anyị na-ewetara unu, kedu otu ọ dị unu? Kedu otu ị si ahụta ya? Ọ bụ ihe ịtụrụ anya, ị na-atụ anya, ma ọ bụ ihe ọ dị gị ka ọ na ọ ga-emezi? Achọrọ m ka ị mara ọsịsa ya, gị dosara m ya na comment section. Cheta na ihe anyị ji maka ya na-eme ọmụmụ asụsụ Igbo a, na anyị nwabụ ndị Igbo emeela ka asụsụ Igbo na-achọ ịnyụ ka ọkụ. Otu ọkụ si anyụ, ọ na-achọ ịnyụ ka ọkụ. Ụfọdụ n'ime anyị emeela Englishnize their name. Englishnize. I will still come to that one. Aha Igbo atụgharịa ya, mee ya ka ọ na-adazi ka asụsụ Bekee, ma ọ wee dee ya agbakwunye ihe ga-eme ka ọ dị ka asụsụ Bekee. Anyị ka ga-abịa na nke ahụ, mana ọ ka bụkwa na ọmụmụ asụsụ Igbo iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Anyị mere abịchịdị efe ga-egbe i. Anyị nọ na ji na ngwa ka anyị gaa n'ugbo ode anyị ka anyị lee anya hụ mkpụrụ okwu ndị anyị ji mebe. Ngwa lee anya n'ugbo ode anyị. Nwere ọmụmatụ nke mbụ anyị nwere ji na bụ gịnị? Ji bụ nke ndị oyibo na-akpọ yam. Yam. Ụfọdụ ndị Igbo amakwa na a na-akpọ yam ji. Ụfọdụ bụ ndị a mụrụ tụọsị ihe ha ma ekwu na mma m si, my mother said I am Igbo. I am Igbo. Igbo ka ha na-akpọ ya, mana amanọ Igbo enweghị dịka Igbo. Ka anyị bịakwa, anyị ka ga-agacha na ihe ndị ahụ, anyị ka nọrọkwa n'ọmụmụ ihe anyị nọ n'ime ya. Ngala ọmụmatụ nke abụọ, ji na o na ọ bụ gịnị? Jụọ. Ask. Jụọ. Ask. Ngala ọmụmatụ nke atọ, ji na o na rụ na o bụ gịnị? Jụrụ. Asked. That is past tense of jụọ. Jụọ. Jụrụ. Jụọ. Jụrụ. Ask. Jụọ. Ask. Jụrụ. Asked. Ngala ọmụmatụ nke anọ, ji na ị na dị na e bụ gịnị? Jide. Hold. I want to tell somebody, hold this thing. Jide ihe a. Jide. Hold. Ndị oyibo na-akpọ ya hold. Ngwale ọmụmatụ nke ise, ji na ị na dị na e na re na e bụ gịnị? Jidere. Held. Jidere. Held. That's past tense of jide bụ jidere n'asụsụ Igbo. Hold. Held. Dịrị gawazie. Dịrị gawazie. Cheta na ngwara unu, ama ma unu ga-echeta ihe ngwara unu dịrị gawazie. D, G, Z. D, G, and Z dị ihu. D, G, Z. Dịrị gawazie. etc. We have many of them. Anyị nyochawacha ọmụmatụ ndị a, ọ karịrị akarị. Mana ana m atụpụrụ gị, otu a na-asị atụpụrụ nkịta ọkpụkpụ, ana m atụpụrụ gị ihe ndị a ka otu ị na-esonyere m na-amụ ihe, ka ịgbakwa mbọ n'onwe gị chọpụta mkpụrụ okwu ndị nwere ike iji ji emebe. Ọ gwara ka ọ anyị n'ọnụ n'ụbọchị nkịta, na-esonyere anyị n'ọmụmụ, na-atụsa ihe vidiyo anyị na-eme, ihe onyonyo ọmụmụ ihe ma na-atụsa ya, ma na-like na comment. Ndewo.